nke bụ eziokwu enwere ife kwesịrị na-esere onye ngwọrọ na onye isi agbakọchago m ya kama ọ na-abụ ndị ntorobịa anyị na-eme ife a na-eme n'ala Igbo nsị ụbọchị ọbụla ndị anya ukwu na ndị ekworo ya agba maachị mụnwa ya bụrụ ha referi maka ama m na onwere onye ya dị ndụ wee na ana m ha eji ndị ntorobịa anyị maka ife dị na uncultured and the unruly behavior, their arrogance and the insulting mentality. Mana ana m enye ya ọ bụrụ ndụmọdụ ndị ụka gbarịa ndị omenala kparịa ndị ụka wee na Jizọs mekata kọmedi ugwu adrọzi na ya akọkata ọnụ enwerozi ndị nke na-enwe ugwu ọkwa ifere ife ame na Ifite Ọgwarị n'Ọka na Anambra steeti. Ana m ayọ ndị isi ụka na-ayọ ndị isi ọchịchị obodo our traditional rulers na-ayọkwazi gọvanọ ebe nke aka mee na Anambra steeti, gọvanọ Soludo, biko ka unu tinye ife ọnụ maka na Igbo ada agba ọsọ mmiri ma ọ na-ozuru onye ọbụla arụ. Na mmadụ dara ule akwụkwọ n'ụlọ akwụkwọ ma ọ maa afọ na ana nwee carry over onye eme ka condemn education. Oh yes, na mmadụ nweta fake doctor gbara ya ọgwụ onye eme ka condemn all the hospitals existing. Ekwugo m ya times with that number. Ọ na-abụ onye adakwara na business ọ chọba onye ụka maọbụ onye omenala anyị asị na ọnya na-achụ ya. Jee nene ndị na-eje ụka ji ego ha enwero time for this nonsense. Nene ndị omenala na-emewe ọfụma ha enwero time for this nonsense unu na-akọ maka na ntị nwere efe na ya akpụ ugboro abụọ. Ana m adọ aka na ntị ife ame na Ifite Ọgwarị, ndị na-agwọ ọgwụ na Ifite Ọgwarị unu chọrọ okwu o mma gwakwa unu eziokwu maka isi a na-anya ma ejebe ọgụ ọ bụrụ ya ka a na-anya ma anatawa. Unu chọkwara okwu maka enwee social right for every citizen. Onwe ifere anyị nọ na enwee two different lanes. Enwee good lane and the evil lane, good and the bad. Ebe na that good lane, onye ọgwụ bụ ezigbo mmadụ ya esi nwunye ya ga, onye ụka bụ ezigbo mmadụ ya esi nwunye ya ga, onye na-akụ isi na anaba ezigbo mmadụ ya esi nwunye ya ga. Ife dị mkpa bụ onye Igbo bụ ezigbo onye Igbo ya esi na ya ga. Nke ọzọ bụzi evil lane or bad lane. Ndị ajọ mmadụ n'ife dị na mkpọrọ ya esikwa n'ụzọ nke ahụ ga. Ife ọ bụla enwere n'ụwa dị abụọ, otu esi nwee male and female ka esi nwee good and bad. Ife dị mkpa bụ kedu onye bụ. Mana ọ na-aba na-ekwu na na-ama n'elu na-amatu. Ekwugo m ya ụkpara na-ele ọkụ sị na ọ na-aha mmanụ. Unu na-eme ife unu na-eme na-efe isi bakabaka. Unu afụbere isi mmọnwụ na-eyi atịkpa egwu. Unu afụbere. Unu take laws into your hands. Ebe ndị ụka na-eme Palm Sunday procession, unu jee buru ọgwụ nọchi ụzọ na ha ama nga site n'ihe onyonyo anyị na-afụ na ọka esi wee kọọ ya. Ekene m ndị ụka na ndidi ha nwere, mana mgbe ụfọdụ onye ọna kwesịrị ịma bandịrị ya mara ebe right ya jedebe. Maka ife amenụ bụ arrestable offense. Oh yes, all violation of human rights, violation of freedom of worship, violation of freedom of movement. Ife niile adị against the laws. Maka anwụrụ unu tii na nga ọfịọba ayọba biko uche anyị ya adị ya. If I be putting finger in the eyes of the government, ife nji wee na-akpọkwu ndị na-achị obodo. The young man agbara egbe mgbe ejere ebe ndị eziokwu na ndụ na-eme ife ụka ha. Ọkwa ọka nọ n'afụfụ ya ruo taa. Unu na-achọkwa ka e nwee open confrontation ọzọ maka ọkwa afọ a na-akpọ akpọ na ebubo a na-ebu ebupụta nke ahụ. Asịrọ m na ife mere oge ahụ amaka. Ọ na-adị mma ka e were udo mee ife ọhụrụ na-eme anyị ncha bụ ụmụnne. Onye ọhụrụ na-ajụ ụlọ ọma anụ ọgụ nya arụkwa n'aka maka ịrụ ha n'aka ama gị kwoki nya ụlọ ọgụ ebido. Na ndị ntorobịa ya na-eme ife a ajụọla m unu ugboro. Ị na-asị na emebiri omenala Igbo na emebiri nsọ anyị Igbo emebiri nke a mebie nke ọzọ. Mgbe ị na-eje ụka a na-akụzi 10 commandments one ka idebe n'ọnụ rụcha na pụ eze enu ma n'ụka ma n'obodo ma ebe a na-azụ ahịa, kedu ife ọjọọ na-adị eme oge ahụ? Apụtara asị na-eji mebie ife ọjọọ na-emebi nsọ a na mmadụ onye dị free ma mma mmadụ. Edebere iwu nke Chukwu 10 n'ụka ọ ife kwesị idozi ya n'Igbo ya na omenala Igbo dabara ọfụma. Ụka batara officially 1857 gbakọọ ya to 1967, 110 years until civil war and beyond. Ndị Igbo niile bụ ofu ewere ofu obi wee nụọ ọgụ. 110 years ka ụka nọgoro tupu e wee nụọ ọgụ. Onwe onye kwu na anụrụ ọgụ n'ala Igbo maka ụka na omenala mba. Ọ bụrụ na nna anyị Ojukwu abụrụ onye ụka ma M.I. Ọkpara ha ka ndị ụka si wee nie ha. Ebe a kwara Ojukwu ka arịa ụka bụ n'akụkụ be ya na St. Michael's Parish na Umudim Nnewi.
acha niile bụ ndị ụka. Ọ gịnị na-afịa ụmụnne m? Mana a na-ekwu na ada ege ntị. Ọ bụrụ na ụgbọala gị mebie i wee ruo ebe a na-arụ ụgbọala, ọ bụrụ na onye omenala bụ the best engineer, gị nwa bụ onye ụka, ọ na ihe ebunye ya dịka onye Igbo nwanne gị. Asị gị nọ best engineer, ndị nke amala arụ bụrụ ndị ụka ibe gị, ọ na ihe ebi onye omenala ahụ. Ọ bụrụ na ebuje gị nwa bụ onye omenala na hospital, ọ bụrụ na onye ụka bụ the best surgeon e nwere, na onye nwa ya awa gị mma n'afọ. Ị ya asị ndị nke amarị ya ha bịa mee gị maka na ha bụ ndị omenala, ka ya arapụ onye ụka ka o mee gị ya. Skuul ahụ ụmụ gị na-agụ, ị na-ajụ ese ndị nwe ya tupu admission. Ndị kọstọma si na-ego gị afịa, ị na-ajụ ha onye ha kwenyere ya n'okperuchi ha. Ụgbọala unu na-aba ife dịka APC nwanne anyị nwoke, ọkwa onye ụka ka ọ bụ. Ndị omenala ọ na unu ada abịa, ọkacha ndị nke na abroad na-eme ife omenala. Maka a na-akpọ unu ndị omenala, ọ dịka ya sị na anyị wee kwụ ha n'omenala, n'ọnụ mazi ife unu na-agbakwa enyi ya onwe aka na ụkwụ. Maka omenala Igbo niile, onye Igbo na nọ na ya bụ onye omenala. N'ọnụ nwata igasịrị ife anyị aghọtara, ọ bụrụ ma ọgwụ ma ntamimo ife adịghị n'omenala bata, o nwerekwa ife ọzọ na-ese. Ụlọ akụ ahụ ị na-eji etinye ego, ị na-ajụ ebe onye nwe ụlọ akụ ọ na o nwere ndị ugwu nwe ụlọ akụ ụfọdụ ije tinye ego na ya. Nya ọ bụrụ onye Igbo nwanne gị maka na onye ụka eme etizi ego, ị na-ajụ ese were emeghe akaụntụ. All these things unu na-eme, enwere onye ọbụla na-eme this nonsense that can represent Igbo well. Ana m agwa na eziokwu. Any freedom fighter condemn or entire religion is not a good one to captain Igbos to the war. Even ndị na-akụ isi a na bụ ndị Muslim, enwere good ones among them. Enwere oge Maazị MNK kwuru maka Christianity na onye ọna na-eje ụka na Nigeria na onye ahụ amara ife, o nwee ebe ọ na-arụje aka maka ụfọdụ ndị isi ụka, ndị arụrụ ana, ndị na-arụ ana na-epu eze enu, ndị ji ụka were egwucha ndụ m, ndị ada ekwu eziokwu. Condemning the entire Christianity abụrụ part of him, ọ dịghọ na his body language. Maka na oge o mechara na-evisit some priest, ife dịka Fada Emmanuel Obimma aifu mgbe o jee na nke ya, o mechara na-ekwunyere Fada Mbaka. Ọ ma na majority of ndị Igbo bụ ndị na-eje ụka, so nwere ka ọ esi condemn, ọ dịrọ na his language. Mgbe a mụrụ trela ọkụ a na-eme protest, o mechara sịsị gbakee ego one dị n'afịa ha mụrụ ọkụ na ya akwụ ụgwọ ya. Ụnụ afụrụ ya, o nwere ka ihe esi wee condemn the entire people. Ọ ka mmadụ si eme ife. Mgbe osi ọ pụtakwado jee court, ọ kwụrụfuru ebe o segbu ana some men of God na-ekpere ya ekpere. Ụnụ afụrụ ya now, ọ bụrụ na unu nwa na-eme ife unu na-eme kasị now, ọ bụrụ ibido gbarịwa onye a n'ụlọ ikpe, ifere ọ na-emekwa unu. Sọsọ coronavirus jidere onye ọwa na humble, or we forgot our differences. Only coronavirus. Onwe onye kwutere okwu ụka, onwe ekwutere okwu omenala. We need ourselves. Live and let live. Atụọrọ ọmara ọmara, atụọrọ ofeke ofe n'isi n'ọhịa. Ị makwa na onye ya chụpụrụ gị ewu na ji echi. Ọkwa ụmụnne Joseph lee Joseph ji omecha zụọ ha ndụ. Uche ụnọ dị ya. Afa m brother Paul Chigbo ka ọ dị. The best